Nke a bụ Uju akụkọ na Rose 101.9 FM Aba ime ka ọnụ ọchị waa gị. Abalị 3 n'ime ọnwa 7 n'afọ 2023. Chetakwa n'ụkwara oge ya ọda. Isiokwu ndị ji n'ihe ha na-eme ka anyị mata na onyeisiala anyị esila obodo Lagos laghachita na obodo Abuja. Aka na-akwụgbu obodo Abịa arapụtala ire banyere ebumnobi ya nyere ndị obodo Abịa. Garesi na akụkọ ndị a n'uju ya ọkakọ nke taa bụ mụ onwe m Chidimma Nmeregini ndewonu. Ozi mbụ na mba ji n'aka na-eme ka ịmata na onyeisiala anyị bụ Bola Ahmed Tinubu alaghachila obodo Abuja dịka emechara emume Sala n'obodo Lagos. Tinubu hapụrụ ọdụ ụgbọelu Murtala Muhammed dịka ndị ọrụ agha ala anyị bịara kwanyere ya ugwu kwesịrị ya dịka onyeisiala maka na ugwu bụ nkwanye ka nwaanyị jiri mụ ibe ya. Ọnụ na otu aka na-achị obodo Lagos bụ Babajide Sanwo-Olu. Onyeisiala mere njem gaa leta ndị ọchịchị obodo Ijebu nakwa ndị ọnụ na-eru n'okwu Egba na Eko nọ n'obodo Lagos. Ọ nabatara ndị ọbịa dịka onyeisiala mba Guinea Bissau, onyeisi oche ECOWAS nakwa ndị isi okpukpe ndị ọzọ bụ ndị nabatara na mmemme ahụ. Onyeisiala anyị bụ Bola Ahmed Tinubu ajụla ma jiri isi ọgbalị isi akwara na ihe otu European Union Electoral Observer Mission kwuru maka ntuli aka elu emere n'afọ 2023 bụ n'afọ a bụkwa nke emere na nso a. Ọ kọwara okwu ikpeazụ ndị a wetara dịka mpụtara ihe mmadụ mkpụrụ ole na ole mere ma wee kpuruke n'aja n'elu ya. Onyeisiala anyị kwuru na ya nwere ọtụtụ ihe merenụ ya ga-eji ajụ n'ihe gbasara otu European Union Electoral Observer Mission kwuru na nke a bụ ihe ọnụọgụgụ na-erughị mmadụ 50 mere. Ahụtara nke a n'akwụkwọ ozi Maazị Dele Aleke bụ onye na-enye aka pụrụ iche nyere onyeisiala n'ọrụ ndị pụrụ iche. N'akwụkwọ ozi ahụ ahụtakwara ya bụ ozi ahụ otu o siri kwuo okwu. Anyị anabataghị nchịkọta otu European Union bụ ihe okwu ahụ kwuru. Akwụkwọ ozi ahụ rụtụkwara aka ọzọ na ndị ala anyị ahapụla ihe niile tara n'abalị ka ọ bụrụ anwụnta n'ihe gbasara ntuli aka elu onyeisiala emere, ebe Tinubu chewere ihu ịrụ ọrụ ndị gbasara ya n'ihu dịka onyeisiala. Onye nọ dịka onye Inspector General ndị uwe ojii bụ Olakuyode akpọọla ndị uwe ojii niile nọ n'obodo Edo ka ha fere ka aṅụ wuchie n'isi ụlọ ọrụ ha nọ n'obodo Abuja. Mkpebi a sochiri ihe onyonyo na-efegharị n'obodo Ekpoma ebe gosipụtara ndị uwe ojii ji ụgbọala ha rịa mmadụ elu n'ebe ahụ. Onye CSP Adejobi kwuru na akwụkwọ ozi ya na o mere ka o doo anya na ndị niile bụ ndị ejideburu na mbụ n'ụlọ ọrụ ha n'obodo Edo a na-atụ anya ha ịbịa taa ma mee ya bụ nnyocha kwesịrị ime ha. Nwa amadi a rịọrọ arịrịọ ndị obodo Ekpoma ka ha tụọ jụjụ na a ga-ahụrịrị isi ihe a merenụ n'ụlọ ọrụ ha agaghị anabata ụdịrị agwa ọjọọ asịkara nkapị na nsị ma jekakwa udele na njọ. Ozi na-eru anyị aka ugbu a na-eme ka anyị mata na otu na-ahụ maka nhazi nakwa otu ihe si na-aga na otu National Youth Service Corps bụ NYSC na ha mkpirisi bụ ndị ji otu afọ n'efe ala nna ha ekpula nkata n'isi ma kwuo okwu maka ụgwọ ọnwa eji ndị NYSC. Otu a na-akọwa na ha maara nke ọma mwute ndị a na-enwe n'obi ha ma gaa n'ihu ịgbakwunye na ha azọpụla njem ugbu a ime ka agbapụ ya ọsọ ọsọ n'ihe gbasara ịkwụ ndị eji otu afọ n'efe ala nna ha ụgwọ eji ha. Ọzọkwa bụ na ndị na-ahụ na ihe niile kwesịrị ịga n'anya n'otu NYSC na-akwanye ụlọ akụ ọkụ n'ike ịhụ na ha zapụrụ ya bụ ụkwụ ngwa maka na ọ bụ arụ n'anwụ erie na ndo. Dịka ọ dị ugbu a anyị awụnyela n'obodo Abịa aka na-akwụgbu obodo Abịa bụ Dr. Alex Chioma Oti arapụtala ire ma kwuo kpọmkwem uche ya nakwa ebumnobi ya nyere ndị obodo Abịa. O kwuru na ya onwe ya ịchọ ọkwa aka na-achị obodo Abịa abụghị ime ọhaneze akụ awara awụ kama ọ bụ ịhụ na ọnụ gharịrị ma nwegharịa ọnọdụ obodo Abịa mwulite nakwa ọrụ ngo ga-eme ka obodo Abịa chakee.
o kwuru okwu n'ofufe inye ekele nke Right Honorable Augustine Nmeregini mere ma tụkwasị na ya bịara idozi ihe ndị na-anọghị ebe ha kwesịrị ịnọ n'obodo Abia. Ihe ọzọ tụkwasịkwara ma tie ebel maka ya bụ ọtụtụ akụrụngwa bụ nke gọọmenti nwe bụ nke ndị mmadụ ji n'onwe ha. O kwuru na ọ ga-adị mma ma ọ bụrụ na ndị dị otu ayọpụtasị ya ma nye onwe ha nyefee ya bụ ihe ndị ahụ n'aka gọọmenti maka adịghị ama Ọnịcha gwara Obosi. Ụlọakụ amaara dịka African Development Bank AFDB n'aha mkpirisi ekwela inye obodo Abia ego ruru $115 million iji rụọ ụzọ obodo Abia ndị a. Ahụtara nke a n'akwụkwọ ozi otu Nigeria Country Department of the Multilayer Bank nọ n'obodo Abuja. A ga-eji ego ahụ rụchaa okporo ụzọ awara niile nọ n'obodo Abia, ala mbize nakwa ihe ndị ọzọ ma mpaghara ihu ọrụ obodo Abia hụ na mmadụ niile ga-abụ ndị ga-enwe ọnụ ọchị pụrụ iche. Igbo mụrụ nzem ọzọ ọ bụ otu akọ ha nọ na tupu anya awụsa awa ka iji ngangalachi n'isiokwu ndị ahụ bụ nke ji emere akụkọ taa. Na mbụ na mba mere ka mmata na onyeisi ala anyị esila obodo Lagos laghachita n'obodo Abuja ịparịkwa ihu ma bido n'ọrụ ya n'ihi na ya bụ emume Sala awụsala ọwa. Ebe aka na-akwụ ụgbọ obodo Abia arapụtala ire banyere ebumnobi ya nyere ndị obodo Abia na-ekwu na ọ bịara ịhazi ya hazi na-abụghị ime ndị obodo Abia akụ awara awụ. N'aha Michael Oni onye depụtara ozi a n'olu bekee, onye tụgharị ma gụpụtara gị ozi a n'okwu Igbo bụ Nwaada Chidimma Nmeregini. Igbo mụrụ nzem ọzọ mana asị ya mara unu mma echefukwala n'ọnọdụ ugo adịghị egbe mma ọzọ abụrụkwa na mmiri mara ugo asala ya ahụ. Ndị ọma m jem ọnụ ya gaziere unu. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face.